Otito dịrị Jesu. Tata bụ ụka nke 26 n'oge na-adanyeghị n'emume afọ nke mbụ afọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ niile anyị na ha ga-anọ na ajamasị nke ụbọchị tata. Ọkacha ndị si n'akụkụ ụwa dị iche iche esonyela anyị n'ụdị dị iche iche n'oge a dị iche. N'aja nke maasị tata, ezinụlọ Ọgụamaka na-ayọ ka anyị tinye ha n'aja maasị tata. A na-echeta ofu arọ James na Oziọma Hughes na-enye Chineke ekene ma na-ayọkwa ayịyọ maka ofu arọ ha ji wee bili dịka di na nwunye. Aja maasị dị asọ tata bụkwazị maka inye Chineke ekene na ịyọ nchedo Chineke n'isi Ngozi Egwumba na Akụnna Emeche. Ọ bụ ezinụlọ Ọgụamaka yọ ka anyị cheta ha na ajamasị a. Ọ bụkwazị ajamasị inye Chineke ekene na ịyọ nchedo Chineke n'isi Oge Ọkọluo na Franka Ọkwọ bụ ndị na-echeta ụbọchị nne ji wee mụọ ha. Ọ bụ ezinụlọ Ọkọlue yọrọ ka anyị cheta ha na ajamasị a. Ọ bụkwazị masị inye Chineke ekene na ịyọ nchedo Chineke n'isi Lorita Ogunnaya, Okechukwu Anasọ na Samuel Anasọ bụ ndị na-echeta ụbọchị nne ji wee mụọ ha. Ọ bụ CY na Lorita Ogunnaya yọrọ ka anyị cheta ha na ajamasị a. Ọ bụkwazị masị inye Chineke ekene maka ihi ngọzi ya na ịyọkwa nchedo Chineke n'isi ezinụlọ ndị be Akụnwafọ, ndị nọ n'ụlọ na ndị nọ n'ụzọ ije. Ọ bụ David na Mori na Akụnwafọ na ezinụlọ ha yọrọ ka anyị cheta ha na ajamasị a. N'otu aka afọ, anyị na-ehunyekwazị ajamasị dị asọ tata iji nye Chineke ekene na ịyọkwa nchedo Chineke n'isi Chidimma Ikebụdụ, onye na-echeta mbọchị nne ji wee mụọ ya. Ọ bụ ezinụlọ ndị be Ikebụdụ yọrọ ka anyị cheta ya na ajamasị a. Ọ bụkwazị ajamasị inye Chineke ekene ma na-ayọkwa mmejupụta ebumnobi ha ka ha natara sakramenti nke matrimony ụnyaahụ n'isi Tina na Ijendụ Ọba. Ọ bụ Osi Nneka Ufondụ na ezinụlọ ha yọrọ ka anyị cheta ha na ajamasị a. N'aka nke ọzọ, anyị na-ehunye ajamasị dị asọ tata maka ezumike mkpụrụ obi Philip Ezeani na Chike Amaobi bụ ndị nwụrụ anwụ. Ọ bụ Ịma na Anthony Ikebụdụ yọrọ ka anyị cheta ha na ajamasị a. Ọ bụkwazị maka ezumike mkpụrụ obi Fada Dennis Ọnọnuju, Jonas Uzi, Jane Anasọ na Georgiana Nwandụ bụ ndị nwụrụ anwụ. Ọ bụ ezinụlọ Ọgụamaka yọrọ ka anyị cheta ha na ajamasị a. Ọ bụkwazị maka ezumike mkpụrụ obi Obuzeme Ekweọgụ, onye ezinụlọ ya na-echeta arọ 5 o ji wee rapụ ụwa nke a. Ọ bụ Helen Egbuniwe yọrọ ka anyị cheta ya na ajamasị a. Anyị na-ehunyekwazị ajamasị dị asọ tata maka ezumike mkpụrụ obi Caroline Ezeọba, Catherine Chukwudozie na Gabriel Ezeọba bụ ndị nwụrụ anwụ. Ọ bụ Elo na Obi Mbanefo na ezinụlọ ha yọrọ ka anyị cheta ha na ajamasị a. Ka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ anyị na-echeta na ajamasị dị asọ tata, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja anyị na ajamasị tata bụ ụkọchukwu Jude Umopi. Kịta ka anyị were nchekwube na okwukwe tinyekọta ọnụ n'ukwe wee bido ajamasị dị asọ nke ụbọchị tata.
ga-eje n'iru Chineke onye kere ụwa niile. Anyị ga-eje kpọrọ ya ikpere, kpọọ isiala nye ya. Otu dị Jesu Na ndụ ebe ebe. anyị agbakọgo ọzọ maka masị nke ụbọchị taata. Agbapụtagoro anyị ndị na-ayọ ka anyị chịrị ha n'ụzọ pụrụ iche, ka anyị tizienụ mba anyị ndị ọzọ ga na mba ndị ezinụlọ anyị, na-ayọkwa Chineke ka nsogbu nke COVID bụrụ nke ga-akwụsị ọsịsọ. Ka anyị kwarịsịrị onwe anyị nke ọma maka nnukwu omume nke Eucharistia site ihe mgbaghara na nchekwa nke Chineke. Onye bịara n'ụwa ịzọpụta ndị gbara n'ụwa, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịkọta ndị ome njọ, Kristi mee ebere. Kristi mee ebere. Eru n'aka nri nna na-enwetara anyị Chukwu ọyịyọ, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaa na anyị ndị anyị duru anyị na ndụ ebe ebe. Amen. N'otito dịrị Chineke n'elu kacha elu. N'ụwa udo dịrị mmadụ, n'ihe ha na-asọ, n'ihe ha na-asọ Chukwu. Anyị too gị, anyị Ekwupụta ọrụ gị. Anyị esekpụrụ gị. Anyị ego gị ebube. Anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. O soro ụwa Chukwu, eze nke eluigwe, Chukwu na-adị ike niile. Onye nwe Jesu Kristi, otu nwa Chineke mụrụ. N'ime anyị bụ Chukwu, otu Chineke anyị na nnukwu ebere na mgbaghara gị ka ị na-egosi ike dị pụrụ ihe niile. Biko kwụkwasị anyị amara gị na-akwụsịghị akwụsị. Nyere anyị aka ka anyị were ọsọ na-agbaga na nkwa nke ikwere anyị, wee beketa oke na aṅụrị nke eluigwe. Site na dịrị anyị Jesu Kristi nwa gị, onye gị na-adị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụ ụwa niile. Amen.
wetara akwụkwọ onye amụma Ezikiel. Onye nwe anyị ruru ntị sị, unu na-ekwu ụzọ onye nwe anyị ezighị ezi. Ụlọ Izrel, biko geenụ ntị. Ọ bụ ụzọ m bụ nke na-ezighị ezi? Ọ bụ na ọ bụghị ụzọ unu bụ ndị nke na-ezighị ezi? Ma onye ezi omume siri n'ezi omume chigharịa, malite ime mmehie, ọnwụ gbuo ya, ọ bụ n'ihi ajọ omume o metara ka o jiri nwụọ. Ma onye ajọ omume si n'ajọ omume chigharịa, malite ime ezi omume, ọ ga-echedo ndụ ya. N'ihi na o tụleela n'obi ya, kpebiekwa ịhapụ mmehie ya niile, ma malite ibi ndụ ziri ezi. Ndụ ga-abụ nke ya, ọ gaghị anwụ. Okwu nke Osebụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ, onye nwe anyị, chetanụ ebere gị. Zaa na ya. Onye nwe anyị, chetanụ ebere gị. Onye nwe anyị, cheta n'ebere gị, biko, cheta n'ebere gị. Ka anyị zaa ya. Onye nwe anyị, cheta n'ebere gị, biko, cheta n'ebere gị. Onye nwe anyị, mee ka m mata ụzọ gị, kụziere m okporo ụzọ gị, duziwe m n'eziokwu gị, na-agbazikwara m azịza. Onye nwe anyị, cheta n'ebere gị, biko, cheta n'ebere gị. Onye nwe anyị, cheta na obi ebere na obiọma gị na-adị site mgbe ochie. Echetakwala njọ m mere n'okorobịa na-adịghị ike m. Onye nwe anyị, cheta m n'obiọma gị, n'ihi na ị dị mma. Azịza. Onye nwe anyị, cheta n'ebere gị, biko, cheta n'ebere gị. Onye nwe anyị dị mma, bụrụkwa onye ezi omume. Otu a ka o si egosi ndị njọ ụzọ. Ọ na-eduba onye umeala n'ezi omume, bịakwa na-akụziri ndị umeala ụzọ ya. Azịza. Onye nwe anyị, cheta n'ebere gị, biko, cheta n'ebere gị ọzọ. Onye nwe anyị, cheta n'ebere gị, biko, cheta
n'ọnụ n'inwe otu obi na inwe ịhụnanya. Were n'otu uche gbaa mbọ inweta otu ihe ahụ anyị na-achọ. Ihe a bụ so otu ihe ga-eme ka m jupụta na aṅụrị. Onye emekwala ka etoo naanị ya, onye aghọkwara aghụghọ, kama onye ọbụla ga na-achọ ihe ga-abara ibe ya uru. Were ya na nke onye nke ọzọ ka nke gị mkpa karịa. Ka a ghara inwe onye bụ ụzọ na-achọ nke onwe ya, kama onye ọbụla chewe maka ọdịmma ndị ọzọ. Uche unu kwesịrị ịdị ka nke Kristi Jesu, onye dị n'ezie n'ụdị Chineke, ma o kwedosighị aka ike n'iha otu nke ya na Chineke, kama o mere onwe ya ka onye na-abụghị ihe ọbụla. O werela ọnọdụ ohu, ọ bịa dịka mmadụ, ọ bụghị so na ọ bịara dịka mmadụ, kama o wedara onwe ya n'ala, were mpegide isi ruo n'ọnwụ, bụ ọnwụ nke obe. Ma Chineke buliri ya elu, bịakwa nye ya aha kacha aha niile, ka o wee bụrụ na akpọ aha Jesu, ihe dum ga-egbu ikpere n'ala, ma ihe dị n'eluigwe, ma ihe dị n'elu ụwa, ma ihe niile dị n'okpuru ụwa. Akpọ aha Jesu, ire niile ga-ekwupụta na Jesu Kristi bụ onye nwe anyị, maka otuto na ebube nke Chineke na okwu Nsọ. Otito dịrị gị Kristi. Jesu jụrụ ndị nchụaja na ndị okenye sị, gịnị ka unu chere? Otu nwoke nwere ụmụ abụọ. O jupụtara ọbara sị ya, nwa m, jụọ ọrụ n'ubi m taa. Ma ọ zara ya sị, agaghị m eje. Ma o mesịrị chegharịa wee jee ọrụ ubi nna ya. Nwoke ahụ jupụtara nwa ya nke abụọ, zikwa ya otu ozi ahụ. Nwa ya ahụ zara ya, nna m, aga m eje hụ ya, mana mesizi ya o jero. N'ime ụmụ abụọ a, olee nke mere ihe nna ya chọrọ? Ha zara Jesu sị, ọ bụ nke mbụ. Jesu mesị ha, n'egwu na eziokwu, ndị ọrụ ụtụ na ụmụ nwanyị akwụna ga-ebu ụzọ banye alaeze Chineke. N'ihi na mgbe Jọn onye mere mmechukwu bịara, jiri ịkpụba aka ọtọ bịakwute unu ekpeghị okwu. Ma ndị ọrụ ụtụ na ndị akwụna kwere na ya. Ọ bụla dị mgbe ụlọ hụrụ nke a, unu emesịrị chegharịa wee kwere na ya.
oziọma nke si obi ụwa otuto dịrị gị Kristi ka anyị sịkwa mma nwere mgbaghara nke njọ. Amen. Ụmụnne na Kristi, anyị ezukọgo ọzọ maka maasị anyị n'oge COVID. Maasị anyị na-aga outside na ihe mfiarị niile sonu ma mbatụ si na plane nke anyị na-agụ maka na anyị na-esi na airport ma moto na-agbafe n'ezi ma ụmụ nke na-achọ ọrụ n'ebe a niile bụ etu ọnọdụ si wee dị ha ncha bụ ihe mfiarị nye anyị mana anyị gara ahụ nke anyị ịgbakọgụ n'ime ife Chineke anyị n'abalị ka ọnọdụ si wee dị. Ụbọchị nke taata okwu nke Chineke na-echetara anyị site n'ihe ndị a gụrụ anyị na onwere mgbe anyị ga-asị na oge agago ịchọ ihu nke Chineke, nwere mgbe anyị ga-asị na oge agafego. Chineke na-agba anyị okwu nchegharị mgbe niile ịtụgharị uche anyị nachite azụ n'ebe Chineke nọ. Ihe ọ bụ nke mbụ si n'akwụkwọ nke onye ama Ezikiel a gwara anyị na ọ bụrụ na onye ezigbo omume gbanwee n'ezi ajọ omume eme gịnị? Echefuo ezi omume ndị o mere, na a ga-aga ya afọ mgbe aka ajọ omume nke ọ na-emezi. Ndị mmadụ nwere ike ịna-eche na-asị ole na ọ na-eme mkpụrụ ajọ omume kamgbe kama ọ na-achọpụtabeghị na ejidebeghị ya so nkịta bụ ejideziri ya so wee bụrụ na so onye ezigbo omume gbanwere omere ajọ omume aka ya afọ maka ajọ omume nke ọ na-emezi. N'aka nke ọzọ, onye na-eme ajọ omume gbanwere omere ezigbo omume eme gịnị? Ekele ya maka ezigbo omume ya, cheta ya maka ezigbo omume. Ezigbo omume ọ na-eme ga-enye aka ichefuli ihe na-arụsịrọ mma mgbe o mere n'oge gara aga. N'ozi ọma nke anyị gụrụ, Jesu kọkwara anyị akụkọ dị mma. O zikwara anyị akụkọ maka nwoke nwere ụmụ abụọ wee chọọ ka ajọ ọrụ n'ugbo vaịn. O wee gasị nke dị ọbara na-eje ọrụ nke na-asị nna ya na ya agaghị eje ọrụ, mana mesịa chegharịa wee jee ọrụ. Nna ajekwa nke ọzọ si ya ka o jee ọrụ n'ugbo, o kwete na ọ ga-eje mechazie gịnị o jerọ. Enwe na-asịzi anyị kedu ebe mere ihe nna ya chọrọ. Enwe sị na ọ bụ onye nke mere gịnị mesara chegharịa wee jee ọrụ n'ugbo. Onye mesara chegharịa wee jee ọrụ. Anyị ga-eju onwe anyị kedu nke anyị chere ka mma? Onye ga-asị mba, ọ bụ onye ga-asị gị mba mana ihe obu n'uche bụ ee? Ọ bụ onye ga-asị mba mana ihe obu n'uche bụ ee, ka ọ bụ onye ga-asị gị ee mana ihe obu n'uche bụ mba? Ga-eji anyị chere ka mma ka ọ ga-abụ onye ga-asị ee eburu isi kwuru bụrụ ka ọ ga-abụ onye ga-asị mba buru uche n'ọrụ mba ka ọrụ. So ọ bụ ụzọ anọ. Onye ga-asị ya bụrụ onye ga-asị mba na ihe kwere ọ bụrụ ihe muru, ọ bụrụ ihe bụ n'uche mba ọrụ mba, ka ọ bụ onye ga-asị mana ihe bụ n'uche ọrụ mba, ka ọ bụ onye ga-asị mba mana ọ bụ ego bụ n'uche. So mgbe anyị na-atọ uche ka anyị na-ajụ onwe anyị kedu nke anyị chere ka mma?
isi ike ikwuo ka ọ bụrụ ọ bụrụ ị na-egosi mmadụ iru aka ọ bụrụ azụ aka ka ibu n'uche so ikwuo ka bụrụ n'ikpere ọ bụkwa na ị chọrọ ikwuo mba odo ahụ na mba ka ikwu n'ikpere enwere ihe ga-abụsị ihe anyị na-afụ n'elu ụwa mana ihe ọgụ nke abụọ ka akazi si n'akwụkwọ rasịrịgara ndị Filipi wee gosikwa anyị ezigbo ụkpụrụ nke dị na Jesu Kristi tọrọ anyị. Jesu tọrọ anyị ezigbo ụkpụrụ ịnwebụ ihe ọgụ nke abụọ gwara anyị na n'ebe Jesu Kristi nọ na ọ bụ ka o kwuru mgbe niile o kwuru n'ebe ime uche nke nna dị na Jesu zara nna Chineke nna oge niile. Ọ bụkwazi ya bụ ịza Chineke ka a na-agbalị ekwe mgbe niile na-agbalị ekwe mgbe ka anyị nwee ike ị na-asị ebe Chineke nọ ihe Chineke na-atụ anya n'aka anyị Chineke na-atụ anya anyị ime ka anyị na-asị oge ncha ka anyị na-enye amara ime uche nke nna ime uche nke Chineke n'agbanyeghị nsogbu niile nke ụwa n'agbanyeghị ihe mfiarụ niile ka anyị nwee ike idesi aka ike n'ime uche nke Chineke. Ọ bụ ebe anyị oge ncha anaghịkwazi ka mara nke Chineke na-abara anyị ụba ka Chineke na-anọnyere anyị na-echekwaba anyị ma na-agọzi anyị oge niile site na Kristi Onyenwe anyị. Amen. Ekpere m n'otu Chineke nna ji ike niile onye mere igwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya ya na otu Onyenwe anyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ nna mụrụ tupu ụwata ụwa niile Chukwu si na Chukwu ihe si n'ihe ezi Chukwu si n'ezi Chukwu a mụrụ ya mụ eme ya eme ya na nna bụ otu ihe ha jiri bụrụ Chukwu onye si na ya mee ihe dum onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ abịakpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate ọ taa ahụhụ ọ nwụọ elie ya ma ọ bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo ọ rọgoro n'eluigwe nọrọ n'aka nri nna ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ onye si na nna na nwa pụta onye a na-esekpu na-etokọdo ya na nna na nwa onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya na mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa na-abịanụ. Amen. Ebere ka anyị bụ okwukwe ọnụ nọ na Kristi gwara ka anyị were okwukwe kọsara Chineke ndị anyị dị iche iche. Ihe anyị ga-aza bụ dị nwanne anyị nụrụ arịrịọ anyị maka ndị ndu nke ụka na ndị na-arụ ọrụ n'ọnọdụ dị iche iche n'ụka ka Chineke nye ha mmụọ umeala iji na-arụ ọrụ ha ma na-eme uche Chineke oge niile. Anyị arịọghị dị nwe anyị maka onye isi ọchịchị obodo nke mba ụwa dị iche iche
onye isi ọchịchị mba Amerịka na ndị otu Kọngres ka Chineke nye ha amamihe iji na-achị ndị nọ n'okpuru ha na nghọta ịchọ ọdịmma nke ndị ha na-achị oge niile. Anyị arịọghị iji nwere anyị nụrụ arịrịọ anyị. maka ndị na-arụ ọrụ ugbo na ndị na-akpa anụ oriri ka Chineke mee ka owuwe ihe ubi ha na-abawanye n'uju, ka ihe oriri jupụta n'ọba ha ma zuo ụwa niile. Anyị arịọghị inwe naanị maka ndị ọrịa, ndị nọ n'ọnwụ na ndụ, ndị nọ n'oke ọnwụ na ndụ, ndị nwere ọrịa nke COVID-19, ka Chineke gwọọ ha ọrịa, kasie ha obi, ma belatara ha ihe mgbu nke ahụ na nke mmụọ. Anyị arịọghị iji nwe n'anyị nọ n'arịa. maka anyị niile gbakọrọ n'oche nchụaja Kristi n'ebe a tata, ka Chineke nye anyị okwukwe siri ike n'ime Kristi, ma gwọọ onye ọbụla n'ime anyị ọrịa nke ahụ na nke mmụọ. Anyị arịọghị iji nwe n'anyị maka ndị nwụrụ anwụ, ọkachasị ndị anyị na-echeta n'ụzọ pụrụ iche na Mass tata, ka Chineke nye ha ezumike ebere. Anyị arịọghị iji nwe n'anyị ka anyị kpezie ebe n'ime obi ya Chineke mkpa anyị ndị ọzọ gaa. Chineke jikere ire dị ebighị ebi, anyị bụ ụmụrụba gị agbagọ n'iru gị, wee bụrụ mba anyị wee bịa n'iru gị. Ma ndị anyị kwupụtara anaghị enwere ike ikwupụta gị bụ Chineke mazịfa ncha. Anyị na-arịọ ngọzi gị, nchekwaba gị, mgbaziri gị oge niile site na Kristi Onyenwe anyị. Amen. Bịa nye ya ekele, bịa sekpụrụ ya, bịa nye ya ekele, toonu Chukwu, bịa nye ya ekele, bịa sekpụrụ ya, bịa nye ya ekele, toonu Chukwu. Kristi hụrụ gị n'anya, were mapụta gị
anyị nke otito mmebe afọ ya maka ọdịmma nke anyị na nke ozugbo ndụkọ ya dị asọ. Amen. Chineke onye ebere na onyinye anyị na-ebutere gị, biko mee ka o menyere anyị ụzọ ebe ngọzi gị niile si abịara anyị site na Kristi onyenwe anyị. Amen. Onye anyị nọrọ n'ụlọ nọnyekwara gị, welite n'obi elu. Anyị ewelitego obi anyị elu n'ebe dị nwe anyị nọ, ka anyị edobetukwa anyị ekele. O kwesịrị ekwesị bụrụkwa ihe ziri ezi, kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na nzọ ndụ, na anyị dịrị gị ekele oge niile na ebe niile na-adị nsọ. Chineke jikere niile ebe ụwa atọ ụwa sị na Kristi dị nwere nri, onye jiri ihe ebere enweghị maka ndị ọrụ mmadụ, kwere ka anwụ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe ebe si n'ọnwụ ahụ mgbe n'ọnwụ ebe gasị na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke anyị na-eso igwe ndị mmadụ niile nke eluigwe na-etobube gị oge niile n'ukwe na-asị nsọ osebụ n'ụwa Chineke nke dị igwe ndị agha, ebube gị jupụtara n'eluigwe n'ala. Hosanna, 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 Hosanna n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara, onye bịara na Onyenwe anyị. Hosanna, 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 Hosanna n'elu kasị elu. Na Jesus is a little Musa. I know that you do really ask for to look at the more of how all I have a blanket on the line Jesus Christ. But I to go there and I will go to that way and I will well our teacher. They get a little tito. Now why are you not who I say? But I will carry in the young lady about whom can you do with my color. Etu a maka esi mee mgbe anyị chọrọ inye anyị asị o kwuru iko mmanya anyị ka na-ekele n'otuto ndị onye maazị ya sị nara m nke a ọ bụ unu niile ka biko nke ọbara m ka ọ ba ndụ ọhụrụ dị ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ga-ebe ụgbọala njọ na-emeghị nke a na ncheta nke ka anyị kwupụta n'ihe omume nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Ose na ndị Fọlta gị niile. Chetakwa na nne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọrụ. Kpọbata ha na ngọziri nwa nri nke mgbe gị, biko meere anyị niile ebere. Ka anyị soro igwe ji mara dị ngọzi nke Chukwu, Joseph dị nsọ bụ di ya, ndị apọstụl, iji dị nsọ na dị nsọ gị niile. Ndị mere uche gị n'ụwa wekọta ndụ ebe ebe ka anyị sokwa ha n'eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekele ekele so ya bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya na-edekwa n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile
nsọpụrụ na otuto niile site n'ụwa atọ ụwa niile. Amen. Unu maka anyị were ekpere ya na ụzọta kụziri anyị wee bọpụ Chukwu nna. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị dị ka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwela ka anyị kwenye na nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Zọpụta anyị anya ya bụ nsogbu ụwa na ajọ ihe niile. Were ebere gị udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na ndị oge niile. Anyị webara ha nsogbu niile. Were nchekwube obi nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otito ebe. Onyenwe anyị Jesu Kristi onye ndakpọ ọsọ gị, udo ka m na-ahapụ n'ụlọ, udo nke m ka m na-enye ụlọ. Elekwara anya na nje anyị, lekwasị anya na okwukwe bụ nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ ịdị ndụ na-achị ebe. Amen. Udo nkwesị ebe ga-adịrị m mgbe niile. Dịrịkwara gị. Fụọla nwanne gị aka maka ekele nke udo. Udo na ịfụnanya. Peace of Christ, deliver Christi. Kwa atụrụ nke Chineke, nwa atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ nke Chineke, nwa atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ nke Chineke, nwa atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa, nye anyị udo. Lee nwa atụrụ nke Chukwu onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwere isi ọma dị n'abalị n'olili nke nwa atụrụ Chineke. Ịnwanụ tosara nke batala ụlọ m kwụlasa nsọ okwu mgbe ga-adịrị ka ahụ na ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebebe. Amen. Chukwu mee mmadụ ka ọ dị mma. Otuto dịrị Jesu. Na mbụ anyị na-echetara ndị parish anyị na ndị niile nọ tere aka wee na-esonyere anyị na aja Maasị dị asọ na onyinye owuwe ihe ubi nke parish anyị ka na-agakwa n'ihu. N'otu aka afọ, mgbe niile ndị parish anyị na-ekwu, parish na-ege ntị. Ọ bụzi maka ya ka ụkọchukwu na-achị anyị ji wee sị ka ewetịpụkwuo mgbe otu nwere ike iji nye onyinye nke ha ka o luzie na ngwụcha ọnwa Ọktoba. Ụka izizi n'ọnwa Nọvemba ka a ga-akpọzi rizọtụ ihe anyị metere n'owuwe na onyinye owuwe ihe ubi. N'otu aka afọ, anyị na-echetakwazila ezinụlọ dị iche iche, ụmụ anyị ndị tolitegoro etolite ogolu na ezinụlọ anyị
jetee aka na steeti ọzọ na-asị na anyị adịghị agwaghị ihe anyị na-eme. Biko ezinụlọ ndị nwere ụmụaka tolitegoro dị otu a, ka anyị cheta ị na-echetara ha ihe anyị na-eme, maka na St. Eugene bụkwa nke ha. Tata bụ ụbọchị nke anọ, ụka nke ịnọ anyị na-aka ụka na mpara ụlọ ụka anyị. Parish anyị ghọtakwuazịrị ihe niile na-esi ike so na ya bụ isonyere Kraịst na mpara ụlọ ụka. Mana parish anyị na-arịọ ka onye ọbụla jisie ike n'ụzọ ọbụla esi na-enye aka. Ọ bụrụ na ime enwe ike ịpụta na mpara ụlọ ụka wee sonyere Kraịst na Eucharistia dị asọ, ị nwere ike isonye na Facebook ma ọ na YouTube ma ọ na webụsaịtị anyị. Ụlọ ụka anyị jikwere nwayọọ nwayọọ na-emepe n'agbanyeghị ihe nhịahụ niile nke na-echere anyị aka mgba. Parish na-echetakwuazịrị ezinụlọ anyị niile na obere ihe a na-emegasị na parish na ohere ka dịkwa imie. Ọkachado sakramenti ndị dị iche iche dịka matrimony, ndị na-akwado agbamakwụkwọ, ndị nwere ụmụaka a ga-eme baptizim, ọbụlagodo funeral mass. Ndị nwere mkpa dị otu a nwere ike ịkpọtụrụ parish ka a gwakwa otu a ga-esi wee mee ka o wee dala ọfụma n'ụdị usoro na oge anyị nọ n'ime ya. Anyị ka na-arịọkwa ndị niile nwere onyinye amara dị iche iche, ndị ga-enyere anyị aka n'ụzọ teknọlọji ị na-agbasa ozi ọma Kristi na Facebook, YouTube na ịga ọpdeti webụsaịtị anyị. Ndị nwere onyinye amara dị otu a ka ha kpọọ parish ka akọwatara ha ụzọ ha nwere ike isi wee nye aka. Ezinụlọ niile nwere ụmụaka ndị debetegoro afa maka ịkwado maka sakramenti nke confirmation, ndị na-enwe problem isonye na klaasị ahụ, anyị na-arịọ ndị dị otu a ka ha kpọtụrụ ndị nkụzi confirmation class ma ọ bụkwa anụ ọfịs ka a kọwara ha etu ha nwere ike isi sonye na klaasị nke a ha debagoro afa na ya. Ndị isi ndị nkụzi confirmation class Mrs. Omaku, ndị dị mba anụgo ma ọ bụ ịkpọtụrụ parish office. Ndị ICMO, otu ndị nna na parish anyị, ndị isi unu na-eme ka unu nwata na Satọde na-abịa ọnwa Ọktoba ga-adị n'abalị 3 na unu ga-enwe nzukọ unu, otu unu si enwe ya na oge unu ji enwe ya. Onwe onye ọgbagojuru anya ya kpọtụrụ ndị isi unu. Paul Ifediba ma ọ bụ Ịma Ọfịagburu. Ozi etu a ga-esi wee jee nyawụ teleconference meeting ndị nna ga-adịzi na email ndị nna. Parish anyị ji oge mwute na-ekwupụta ọnwụ ofu onye n'ime anyị na ya na-anọba na ajamasị dị asọ na parish anyị. O wee nọsịzie Amerịka wee kpọrọ ndị bi ya wee na Naịjirịa. Ụfọdụ na-echetakwuazị etu o si anọnyebere anyị. Ọ na-abụkwa n'oge otu oge a, oge owuwe ihe ubi ka ọ na-eji abịakarị. Ọ bịa na-akwado parish anyị n'ụzọ pụrụ iche. Afọ ya bụ Chike Amobi. Ọ na-ewute ndị parish anyị n'ụzọ pụrụ iche na ọ rapụ ma na-arịọzi ka ndị parish anyị mee otu anyị si eme kpọtụrụ ezinụlọ ya. Anyị na-ekelekwazị ndị niile nwere ike isonyere anyị na ajamasị dị asọ tata. Ndị niile sonyere site n'akụkụ ụwa dị iche iche.
n'ụzọ pụrụ iche anyị na-ekenekwazi parish priest anyị bụ Fada Jude Umobi. Tata bụ ụka ikpeazụ anyị na-aka n'ọnwa Septemba, bụrụkwazị ụbọchị anyị ji echeta ndị niile birthday ha banalụ n'ọnwa Septemba. Anyị wee jiri ohere a na-ekwe happy birthday fọ ndị niile amụrụ n'ọnwa Septemba. Ebe ọbụla ị nọ isi wee sonyere agamasị dị asọ a ka anyị na-ayọ ọzọ ka isoro anyị kwere ndị niile amụrụ n'ọnwa Septemba happy birthday. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear September. Happy birthday to you. Anyị na-echetakwazị ndị parish anyị otu anyị si anata olili dị asọ. Ndị nọ n'ụgbọala ga-ebu ụzọ gata, ndị ụgbọala gasịa, ndị ji ụkwụ esonye. Onye ọbụla kaba arụ ka o soro n'usoro ndị ọshas ga-ebu anyị. Ndị ụgbọala na ndị ji ụkwụ ga-esi wee gata maka olili asọ. Otuto dịrị Jesu. Ka anyị arịrịọ onye nwe anyị, biko mee ka ahụ na ọbara nwa gị nke anyị ji akwụ ụgwọ maka nje anyị bụrụ anyị ihe nzọpụta aka anyị na mkpụrụ obi, ka anyị soro keta oke na otuto ya ebe anyị so na-ekwupụta ọnwụ ya n'elu ụwa site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọ n'elu ụlọ ka Chukwu Chike na-egozi ụlọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Mesa agụsigo ka anyị laba n'udo. Ekele dịrị Chukwu. Tobenụ Chineke.